ihe awụrụ gọrọ ya zụọ n'ahịa. Ekele m Justice MG Umar nke otu nnukwu ụlọikpe gọọmenti etiti na Abuja nọrọ n'ike ikpe ụbọchị 21 ọnwa ise afọ 2026 anyị nọ n'ime banyere akwụkwọ agbara mmegide oge ụlọọrụ INEC nyedobere maka otu ndọrọ ndọrọ ọchịchị iwetere ya aha ndị otu niile nakwa ejimara ha ndị ọzọ, iwetere ya aha ndị niile ga-azọrọ otu ndọrọ ndọrọ ọchịchị ọkwa nakwa ọkwa ha ga-azọgasị, tinyere oge o nyedobere maka mbido na nkwụsị ịchụ nkwado maka nhọpụta, wee kwue na INEC emeteghị ya na ọdara ya. Justice Umar mere ka mata na usoro ọbụla INEC na-ewepụtara otu ndọrọ ndọrọ ọchịchị maka nhọpụta ekwesị isofi ụzọ n'iwu nhọpụta ala anyị. Ọ kagburu oge ndị ahụ INEC nyedobere otu ndọrọ ndọrọ ọchịchị maka na ha pekarịrị ndị nke iwu nhọpụta ala anyị nyere. N'ịma atụ, INEC nyedobere otu ndọrọ ndọrọ ọchịchị ụbọchị 10 ọnwa ise afọ 2026 ime ka aha ndị otu ya niile na-eji mara ha ruo ya aka, mana iwu nhọpụta ala anyị nyedobere mkpụrụ ụbọchị ole na ole tupu etiti ọnwa 9 nke afọ a maka otu ndọrọ ndọrọ ọchịchị ime ka aha ndị otu na-eji mara ha dị iche iche ruo ụlọ ọrụ INEC aka. Esogbu oge INEC nyedobere otu ndọrọ ndọrọ ọchịchị maka iwetara ya aha ndị otu na-eji mara ha dị iche iche, ịhụ na oge agaala maka ndị otu ndọrọ ndọrọ ọchịchị isite n'otu otu banye n'otu ọzọ. Mana ihe awọrọ ọgọrọ zụọ n'ahịa site na nkagbu ya bụ nnukwu ụlọikpe Abuja kagburu oge ndị ahụ INEC nyere, maka na ka ọ dịzi ndị otu ndọrọ ndọrọ ọchịchị tụbadụ ndị nke APC egwurọrọ na nhọpụta ha mere onwe ha ụbọchị 16 na 18 nke ọnwa ise n'afọ 2026 nweziri ohere ije lee ka ha ga-esi nwee chiọma na otu ndọrọ ndọrọ ọchịchị ndị ọzọ. Mana ọlụ dị ya hapụchakwa agbamume ndị nchịkwa otu ndọrọ ndọrọ ọchịchị na-enyebe ndị batara ọhụrụ n'otu ha na ha na ndị nọbụ anọ abụrụla ahataha, maka na onye ọbịa anaghị echi eze n'ala ndị ọzọ. Ọkwam nọrọ n'ozi ugo na ọgwụgwụ ọnwa gara aga tie na ahụmọhụ ebe ndị otu ndọrọ ndọrọ ọchịchị Labour Party ebube Peter Obi tinyere n'ọkwa hapụrụ ya bụ otu ndọrọ ndọrọ ọchịchị banyega na APC na-atụpụrụ Peter Obi ọnụ ga-emesịa ghọrọ ndị arịrị ọgbụkwara na mma nọdụ ebe m nọ. Ka anyị lee n'ụdị bụ anya ele ka ha na Chioma ga-esi jee n'otu ndọrọ ndọrọ ọchịchị ndị ọzọ, maka na amarala ha ka ndị aka kpara ngaji uru egbu ọnụ, ndị ọrịa la ofeke echezo dibịa na ndị ikweburu nri
agbakọta ala azụ. Abụ m Chukwuma Ogbonna. Onye ọma, ekene maka otu isi esonyere anyị n'ozi ugo. Mana o nwere ọrụ ị ka ga-alụ site n'ime ka anyị na-amata ka ozi ugo si amasị gị, ma ọ ka o si amasị gị n'okere like maọbụ kọment, zigara ozi ugo a ndị ọzọ.